ụwa kume na eziokwu maka na eziokwu ma mma eziokwu kacha mma n'ụwa eziokwu kakwume eziokwu eziokwu kacha mma n'ụwa eziokwu kakwume eziokwu Gloria mekene yo ya
Osodi nke izizi n'osodi Osodi nke izizi n'ụmụ osodi Unu amarịga na nwa chibe Unu amarịga na ụmụ eze chibe ya Osodi nke izizi n'ụmụ osodi ekene yode Pastor Nwenzo Okeze ukwesi m kene yo Mrs. Agudegwu ukwesi m kene yo Mrs. Okeze Yabado Okeze ukwesi m kene yo Awele dị n'eziokwu Ngozi dị n'eziokwu Ọganisu dị n'eziokwu Ọganisu dị n'eziokwu Kamari Ọganisu dị n'eziokwu Kamari Makeko Ibo Adịsị aka eziokwu adị Makeko Ibo Adịsị aka eziokwu adị n'elu ụwa Obere kume eziokwu Pastor Agrigo Okeze Ya bụ man of God Ya so onye ọbụla kwube eziokwu Chukwuemeka Okeze Mana ebiko nọdụ mma Enye nsogbuzi nwa Okeze Mana eyi utekwu eribe agwụ Mana ebiko nọdụ mma Enye emebizi ọgọ nwa Okeze Eziokwu kacha mma n'ụwa eziokwu Kapụ m eziokwu Onye bụ onye Ekele n'ome mma kome njọ ọfụ n'anya Ide nwoke eze ezigbo mmadụ n'ibuzo O nyere ike ọbịa kashi nne Ọ na-enyere onye ọbụla kashi nne ma n'ụlọ ma n'ilo Nwoke eze onye ọ na-eze nnụ ahụ Ụba bụ mobi okocha nwoke dị egwu Egi nwakwari Nwa meze n'isu na mbọ gụnụ ahụ Ya nwa mi na supermarket n'isu Odumodu na-eke na mmiyo Echibọgụ n'isu na mbọ gụnụ ahụ Ezigbo mmadụ n'ibuzo Chukwumunyukwe n'obodo Chukwumunyukwe n'ide unaka Ukwe Chukwumunyala nye n'obodo Ukwe Weluche Chukwumunyukwe n'obodo Chukwumunyukwe n'ide unaka Ukwe Chukwumunyala nye n'obodo Ewo ijama Chukwumunyukwe n'obodo Chukwumunyukwe n'ide unaka Ukwe Chukwumunyala nye n'obodo Ide uwa keze Obukwe naka Ide uwa keze Obukwe naka Anemogo Ide uwa keze Obukwe naka Achonyo melogo Ide uwa keze Yabukwe Obukwe naka Ide uwa keze Yabukwe Obukwe naka Ukwe Chukwumunya dị anyụ anyụ
chukwu mụnye ukpe n'obodo chukwu mụnye ukpe n'idewu n'aka ukpe chukwu mụnye ala nye n'obodo ukpe Francis eze chukwu debe neke na miyo emeka nwebu na jebe yi
okolobịa ọgwụ asị jebe yi moroko kelere ụmụ nwa m koluo chukwu ka nwa m kolue okolobịa ọgwụ asị nwa okpechi azụka ego adịmabụ ọmụ nọchie ụdọ bụ ụdọ ekene miyo mmadụ afọ ha Ọdụmekene Anthony Nwangolo nwebu n'akụ nwebu n'ime ya nwanne bụ n'obodo ya Antonio nwebu n'akụ Nwangolo onye gbanyala ọdụmekene ya ọgaranya nwebu n'akụ ya si m kene nne ya bụ afọ ọma afọ dị mma ọsịmụgba ya ebe ọnọdụ mma ya kpebela ya ekpele afọ ọma bụ nwa zobasha na idọgụ webuni akụ si n'oke na-eyo webuni akụ mana ebuni ego ya bụ CEO Techmat Gadget Phones and Accessories webuni akụ si n'oke na-ezigbo nwanne ya Henrietta Chegbu Nwangolo n'ọkpa anyala iguzo ya bụ oriakụ ọsa mmụọ n'ọgbashi ekene ọnwa n'eshia ike chukwu nwakwari nwede m ọma n'umekene yi nwede m ọma nwakwari ụwa ka dị n'ihi mmanụ n'ụwa Francis Nwanwebuzie gọọmenti nye ya echichi JP Justice of Peace Francis Nwanwebuzie chumucho n'ife dị mma ka ọ bịa Igbo chumucho n'ego Igbo bịa Francis Nwanwebuzie ya bụ eke chukwu debe gọọmenti chibe ya echichi gọọmenti wajibu echichi ya bụ JP bụ Justice of Peace JP bụ Justice of Peace Ndubisi Nwogogo onye Ezukwu Tukabia ya bụ Bush Venture